Ụtụtụ ọmanụ ụmụ ọdịnala Igbo, nkwa ọmanụ, ekene m nwoke, ekene m nwanyị. Asị m ka chi nkwọ tata kpọtara anyị ndụ, kpọtara anyị udo, kpọtara anyị ihe akụ akụ na ihe enwe enwe. Ihe anyị na-eme gaba. Asị m ka anyị pụta ihe ka anyị dị ude, ka okechi anyị na ezumezu anyị yala anyị oke niile anyị ji wee bịa ụwa. Ndị bụ eze ka ha bụrụ eze, ndị echiri echichi na mmụọ ka echichi ha pụta ife, ka akara anyị chakee, ka anyị pụtakwa n'ife ka anyị dị ude. Asị m onye chụba anyị ya daa, onye si na ya ama nnọ onye aha yara anọkwa. Onye gwọọla anyị ọgwụ ya saa n'ọnụ ọsacha ya nwụrụ. Onye si na nke anya ya elu anyị aka ka a nalị ya nke ya wee nye ndị ihe ọma na-adị mma. Anyị sikwa egbebelu ugobelu, ma nke si ibi ebekwana nkụkwa ya. Ọfọ ndụ ka anyị na-agụ tata nkwọ, si ka afịa nkwọ tata zụtara anyị ihe ọma, zụtara anyị ọganihu. Taa nkwọ na-eke n'orie n'afọ na fena na ụbọchị na anọ ise. Aka m bụkwa onye nke gị, Nwada Agbara Ọma Ụzọ Mmiri. Akwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agbakwa afa, na-agba afa miri emi, na-alụkwa ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmalụ eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ, bụ ụzọ eziokwu. Achọrọ m ka ụmụ Igbo na-achịta azụ n'ọdịnala Igbo. Achọrọ m ya maka ọdịmma ndị Igbo. Ọnya mere nji wee jiri this means wee na-eme gịnị, na-agbasa ozi ọma ebe onye ọbụla nwere fon ma ọ nwere access ịntanetị ga-eme gịnị, na-egelụ. Maka na ọtụtụ obodo n'ala Igbo amazi ihe bụ ọdịnala, ha ebibicha n'ihe obodo ha ji wee kwụrụ. Ajekọkwa m ịmanye ga amanye, ọkwa nna ekwu ụta ofu ụbọchị o metụ gị n'obi, you may start seeing reasons with me. Ị ga-eji wee kwenyere n'ọdịnala, wee mara na ọdịnala bụ ụzọ ndụ n'eziokwu, n'ụzọ eziokwu. Ọ bụrụ na ị na-anya na mba niile gbara ụwa niile okirikiri, ị na-anya ịfụ na mba niile gbara ụwa niile okirikiri na-eme ọfụma n'ọdịnala ha ka nọ, n'ihe ndị gboo gboo gwubere ka nọ, n'ihe ndị mbụ na ndị egede gwubere ka nọ. Chi onye adịghị n'ezi n'isi na-acha ya ghọọ ilu okwu ndị Igbo bụrụ okwu okenye. Onye ya na chi ya so ihe ka nara eme ya, mana a lot of ndị Igbo hapụ na chi ha. A lot of ndị Igbo amarodo onye bụ chi ha. A lot of ndị Igbo ekweghị ozi n'ihe bụ na o nwere onye na-anụ mmadụ ụwa. A lot of ndị Igbo amaghịzi na a na-echukwa chi. A lot of ndị Igbo amaghịzi na atọ naanị ndị Igbo bụ ịgọ mmụọ. Maka skizi ndị ụka ọbịa, ndị Catholic to be precise, gịnị na onye bụ Chukwu, asị na Chukwu bụ mmụọ na ọ kasị akasị. Onye jiri aka ya dịrị n'onwe ya na-enwere isi mbido ma ya enweghịzi njedebe, ya bụrụzi onye okike osebụrụ ụwa nke ife niile. Wee jụọ gị nwa bụ onye Igbo na-ene m anya tata bụ nkwọ, isi na onye na-agọ mmụọ na-eme njọ, mana akwụkwọ unu na-agụ sikwa gịnị na Chukwu bụ mmụọ. Ka ezi onye na-agọ mmụọ, ka ezi onye na-efe Chukwu. Onye na-efe Chukwu bụ onye na-agụ ime ọdịnala. Onye na-efe Chukwu bụ onye na-agọ mmụọ. Onye na-agọ mmụọ bụ onye na-atụ nzu, na-atụ edo, na-awapụ ọjị, na-awụ mmanya ọkụ. Iri Igbo si na aka ọbụla na-ama nzu anara ama unyi, na iru ọbụla na-ama nzu na ihe ọjọọ anara akpọ ihu, na ụkwụ ọbụla na-ama nzu na-ejeta ihe ọma. Nwa bụ onye Igbo, ịmakwa ihe bụ nzu? Ịmakwa na nzu bụ ihe ndị nna nna ya, ndị mbụ na ndị egede, ndị gboo ji wee kpọkuo Chukwu okike
jụọ kpọkuo Arobinagụ, jụọ kpọkuo Amadioha, jụọ kpọkuo mmụọ na arụsị niile dị iche iche, ụlasị na ekulo na mmụọ dị iche iche dị n'ala Igbo. Ịmakwa ndị Njaba, ịmakwa ndị mmụọ ha na-efe nọ n'ugwu na-amakwa. Ịmakwa na ọzụ na-edo na ọjị na mmanya ike ka ị ga-eji wee gaa ụzọ gaa ọfọ n'iji na-eje inwe awele. Ịmakwa na ọ bụrụ ọgwụ. Ịmakwa na aka ọbụla na-atụ nzu na ọgwụ adara ekechi ya. Ịmakwa na aka ọbụla na-atụ nzu na ọgwụ anara ekechi ya. Ịmakwa ọ bụrụ na ọgwụ ji gị ma na ọgwụ ahụ jide gị befe ịtụwa nzu, ịtụwa ha na nzu ọgwụ na-agbalụ gị ọsọ, maka na ọgwụ anara eme ite ọgwụ. Ya bụ ụmụ Igbo, ndị ụka ọbịa bịara wee weta usoro ha ji ekpere chi ha, wetara anyị nwa bụ ndị Afrịka wee mee gịnị? Wee manye anyị amanye na anyị ga-ekpere chi ha. They started raping our mothers, our sisters, molesting our infants, torturing our fathers and our youths, turning us to slaves because of na ha chọrọ gịnị? Ka anyị kwenyere n'okpukpere ha. Ha ji deceit wee weta maka ụta nnọ mma n'ọdịnala bụ ụzọ ndụ n'ụzọ eziokwu. What I can do to you is to do what? To talk to you and convince you. Ị chọrọ ịgaba, ifụkwa reason you return. Mana mgbe ọbụla m bịara bịa manyewe gị amanye, ma na enwere something that I want to gain out of it. N'ije n'isiokwu njimaka ya wee bịa. Isiokwu njimaka ya wee bịa taata bụ nke ọ bụ causes of bad dreams. Ihe nwere ike ibutara mmadụ ajọ nlọ. Ụmụ Igbo, ana m eme emphasis ọnụ nlọ maka na nlọ dị mkpa na ndụ onye ọbụla. Onye ọbụla na-afụ nlọ bụ anya na-afụ ụzọ. Anya ọbụla na-afụ nlọ anara ama n'ọnya. That is why m ji ele emphasis on dreams. Ihe na-ebute ajọ nlọ, o nwere ụzọ na-abụ ajọ nlọ nwere ike isi wee bịa. Nke mbụ bụ ọ bụ na mmụọ na-agba gị ụgwọ. Nke ịbụọ bụ ọ bụ na mmadụ na-achụ gị. Nke ịtọ, which might come, mana ọ nọkwa under mmụọ, ọ bụ na ị mere ihe a na-asọ a na-achụba gị, ana bụ mmụọ. Abịa na the area of mmadụ ịchụ gị elo nlọ. Ọ bụrụ na mmadụ chụwa gị, chọrọ send a negative arrow against you to destroy you, iwefu ya na nlọ. Ọ bụrụ na gị na ndị gị ya na ha so adịrọ na mma, na gị na mmụọ gị na ha so adịrọ na mma, the person might get you. Mana mgbe ọbụla ị na-alọ nlọ, ifu na gị na a certain thing na anụ ọgụ, and you turn to defeat it. Ma ụfọdụ ọ na-abụ mmadụ. Most times ọ na-abụ mmadụ ma ndị amụsụ ma ndị akara ohere. They are the people you are defeating in your dream. They are the people you are defeating in your dream. Mana mgbe mmụọ, arụsị, ma mmiri, iyi, ma ndị ichie, ma mmụọ efele na ngwuru chọrọ ịgba gị ụgwọ, chọrọ iyi gị egwu na nlọ, ma mgbe agwụ chọrọ inye gị nsogbu, normally ifu onwe gị polisi a na-achụgharị gị. Ifu onwe gị polisi a na-achụ gị, ma amị a na-achụ gị. Ifu onwe gị masquerade a na-achụ gị, ma ọ na-apịa ụtarị na nlọ, ma nkịta a na-achụ gị.
ma ife onwe gị ebe ị na-adaba n'onu, or you see yourself climbing hills, at the end of the day eripụrụ ya. Onwe two signs. Ma ị nọ na nlọ, ị na-agba ọsọ n'elu ogwu. Or you see yourself eating in the midst of dead people. Ndị ichie. You see yourself eating in the midst of dead people. Ndị ichie. Irute na burial ground, onye nwụrụ anwụ na-achụ gị ọsọ. If somebody obinite from an ọ na-achụ gị ọsọ. It has to do with mmụọ gị na aso. Entities of powers so gather from be nne gị ma ọ be nna gị. Ofu onye akpọrọ gị wee sị gị go and lie down there. This is where you belong. Ịma na ọnwụ. Ma ife onwe gị a na-eme burial. Maybe obi ga na-asị gị that this burial is your burial mana ị nọkwa ebe anwa. Ma ife onwe gị ka ebu akpati ozu gị. Ma ife onwe gị na-enwekarị accident. Nwanne m jee jụọ ese ihe na-eme gị. Jee jụọ ese ma ama nwere function ị nwere ime. Ma ama nwere ọrụ ndị iche chọọ ka ị lụọ. Ma arụsị bụ nna gị ma ikwu nne gị chọọ ka ị lụọ. Nlọ is too powerful. Dream is too powerful. This is the reason why in na-asị mmadụ, if you are alive and you're not seeing dream, nwanne ịtara arụ ma ọ bụrụ onye kwuru ya. If you are alive and you're not seeing dream, nwanne arụ adọrọ gị spiritually. If you are alive and ị lọ nlọ, ị daghọta ya, ọ dịghị achịkọta ọfụma. Most times, my brother, sometimes when nlọ ga-abụ mmadụ lọ bụrụ just, mana when message want to come in, you know that message is coming. Mana ọ bụ na ị lọ nlọ most time, my brother, nlọ ahụ ị da achịkọta ya. They are dysfunctioning your brain memory. Ha na dysfunctions ya. Ọnọdụ gị n'ebe nlọ dị bụ ọnọdụ onye ara nọ n'ụwa. I want you to understand that when this thing starts happening to you, you are no more normal. N'ife ihe eme bụ gịnị? Igba ọsọ, jee gbaa afa, malụ ihe na-eme. Ọ bụrụ mmadụ na-achụ gị, drọlụ ịkala onye online, gbapụrụ ya egbe, o jebegodu. Ọ bụrụ mmụọ na-achụ gị, isetụlụ onye. All the very, very important. Don't sit down. Don't feel reluctant. Through dream, one of the major means entities of powers with you say beginning I communicate with you. And when you are no longer dreaming, you are no longer seeing, you are no longer living. Before you grow to the level that they will start giving you message directly from your ear or telaka. Before you grow to the level that when they speak to your mind or when they give you imagination, it happens immediately or teraka. Before you grow to the point that you start seeing clear vision, that you see this thing and you see this thing, you see this thing, my brother, my sister, it is still far. Nlọ is the one that you have. It's the commonest one that you have. Jidesie ike. Don't allow it to go. Akambukwa onye nke gị, nwada Agbaroma ụzọ mmiri. Sekwana bụ onye mgbasa ozi ọdịnala Igbo bụrụkwa dibịa Igbo. Ọ bụrụ na o nwere ife nkụziri taa anyị na-aghọtara ọfụma ma ihe ndị na-akụzi na mbụ, ma onye ọbụla gbasara ọdịnala Igbo, ma ọ na ịchọ ka agbalụ gị afa ma ọlụ ọrụ mmụọ, dere m message na my WhatsApp number na 070-373-11663 maka emesi anụ.